Igbo ndị ọma asị achị bọrọ afọ agbọọla mkpọ nke na ọganihu ka mma arịọ n'ụmụ Igbo niile. Anyị emeghị hụ anyị egbughị isi chai were isi, anyị egbukwe n'ọdụ chai wụrụ ọdụ. Otu ụwa si dịrị, otu ụwa ka enye ishikwe na ngwụrụ asị ndị oke eshi oke shi n'azụ ụlọ abịa. As somebody being one of the generations, emere ka anyị na-ahụta that na ejirimara anyị dị inferior through eji ihe dị iche iche, eji a lot of mechanisms jiri na-eme ka anyị ghọta that na our fashion adịghị mma, na otu anyị esi eme even our language adịghị mma. I'm part of that generation because it was an identity genocide against us. Back in those days na school, ọ na-eme anyị sụ Igbo asị nwa amụrụ n'Aba na-eto n'Aba, ihe anyị na-asụ na Aba Igbo ka anyị na-asụ. So as in that generation, a na-apịa anyị ihe for vernacular speaker. Jụọ m ihe wụ vernacular. Vernacular wụ gịnị? Asụsụ anyị Igbo, ma ịsụọ Igbo na class akpọ ya vernacular. So shinga ahụ a na-eme anyị ka anyị through those things site na ihe ndị ahụ, ọ ga-adị gị ka ị na-eme ihe ọjọọ ma ịsụ asụsụ gị because a ga-apịa gị ihe. So mgbe a pịara gị ihe for ime something, ị ka ga-eme ọzọ ga-ebido pull way out. So achọghị m ikwuchi onwe ogologo okwu, but asị m onye Igbo taa wụ ka ya ka m ji bido si achị bọrọ afọ abụọla mkpọ. Taa wụ nkwọ gbara aka ahụ ego ma na-ekwusị onye Igbo biko jide nke iji na nke ijika, jide nke iji na nke ijika, jide nke iji na nke ijika, biko onye Igbo asụsụ gị kachasị asụsụ niile, jidesie ya ike. Were enweghị apụ ndị onye ọbụla na-eme classism na ọ na-ele anya onye ji ego, if you no get money hide your face. Onye ahụ wụ onye ọjọọ, onye ahụ wụ an enemy of your confidence to being who you are. You must not have money to be happy. Ego dị mma, but know yourself. Be happy because you are alive. Be happy because you are healthy. Be happy because there are love surrounding you. But jide shake.